welcome back to my channel. How are we all doing? I am here to react on a video from Biafran Liberation Army. As you can see on the screen, this is an operation being carried out by Nigerian Army according to what is update says here. So you can see here from the IPOB Biafran Worldwide, that is Biafran Liberation Army also page, that one of them are the owner of this page. He says, I always say this all the time. They can't see us, but they want to use this to get us by burning our homes, but it's impossible. They can't see spirit. Now, this is a home or probably a widow, although I'm going to play the voice, and I will allow the video to play so that you will hear the proper information from Homeland to understand what our people are going through in the hands of security personnel, which everybody have come to agree that what they're doing to our people is unbearable. Abaribe said it, others have said it, but the problem is that whenever you want to do something, to stop them, that is that's the only time you will know that our people are divided. But we all agree that this is a problem, but how to tackle it is the issue. Some people don't want to face it, what it is. Some people want to use that to fight their brother. But let me not make this video to be too long anyway. Let's just hear from the horse's mouth. Please, before then, like this video. I expect to like the video and share it. Subscribe if you're new. Tell us where you're watching from so that we may know, how many of us are here. Maybe on the matter of parties. People are crying bitterly. I will on the matter. They are found looters, DSS looters, criminal in army uniform. We know all of you. This information will go to ICC for them to know what we are fighting for. We are not kidnappers, we are not terrorists. We are the ones defending our land. Look at people's house. Look at people's house. This old woman is homeless. This old woman is homeless now. Any no money. We are dark and I'm if we have to lose on the mother, 4 months in one, up on the month. They will on the mother, Papa Chebenine. Let the word see this. The word see this. People are crying bitterly. The mother never went to him alone. Okay. This evidence will go to ICC. Let them see what we are passing through in Igbo land, in Biafra land. The marginalization of the Nigerian youth. Nigerian army, your atrocities is coming to life. Properties in the market. We are putting the Nigerian government. You send your talks. Why in our purpose, our purpose now, and our purpose only. And where's the onion no put it? And I'll about also. Eba wako. Zube. I am do but can there maybe I be a great aya. Great the Bochaya Nine. Let's shop on the Madu Guasha. Zube. Emecha has a woman mamma. Arotala has a woman marrow. Ulu mo when you can walk. Ulu mo when nothing more when you can over that. And one thing more when you will not. No, I pass with them. Over don't matter. Nigerians. Their property, destroy shops,
Market Square. Ebe a na-awụ ebe na-acha property. Mmadụ gbachara ezigbo arụ esi ha na-achụ bandit. Calling me bandit in my homeland. Na obodo m n'ala Biafra ka onye zoo, onye na-ihu alas anyụ mamịrị, onye Awụsa na-akpọ bandit n'ala Biafra ngwale ihe o mere mgbe ọ bịara. Onye dịka Chiso DSS, it shall never be well with you. Ọ ka mma ka ịhụ ihe mere obodo gị. Look at what you have done to your community. This is Akụ. After the war, today is 7th of December, Saturday 2024. We are here to take record of all the evil atrocities that has been done by the people of Akụ and their supporters, people supporting them, encouraging military base in Akụ. Okay. And then I support evil. This information will go to ICC. Let them see the atrocities. Ebe azugbe na Akụ. Ndị amị bịara gbuara ụlọ ndị mmadụ ọkụ, mebishie everywhere. Rep montage, buru properties ndị mmadụ. Lekwe ya, ọwa aka ọrụ ha. Amam ihe ndị amị ji properties ndị mmadụ eme. Amam ihe ndị amị ji properties ndị mmadụ eme. Ele gọọmenti asị ha na-ebuga ihe ndị a. This is Akụ. Ha awa ahịa ndị mmanụ azụ. Ka ha bịara lee ahịa gbatọchịa, wụọ okpuru ahịa gbaa ya ọkụ. Grade ahịa. Ahịa ndị mmadụ. Ha awụ ebe a na-ahụ na-awa ahịa. Ebe niile agba ọkụ tụtụrụ ebe niile mebise si n'ọwa ụmụọma. Gredi Akụ niile buru plantain buru uche rie ndị a na-azụ ha azụ. Agbarịkọchara ebe niile ma skuulu ma ihe niile. Enwezi onye bi n'Akụ, enwezi onye nọ n'Akụ, enweghịzi onye nọ n'obodo a. Ndị niile asị ha emere ha ka ụmụnne ha yọta. Ugbu a ụmụnne unu yọtela ụlọ nga ha ga-ehi. Ndị amị agbatụchiala ebe niile gbaa ya ọkụ. Ndị Awụsa kpọtara, ndị Awụsa unu kpọtara n'ala Igbo agbala ebe niile ọkụ. Ha awa Akụ, ha awa ebe ahịa ndị mmadụ, ebe ndị mma na-azụ ahịa. Ha agbarịkọcha ebe niile gbuo ụlọ ndị mmadụ ọkụ, gbuo properties ndị mmadụ. Let the World Human Rights Organization hear this. The kind of intimidation we are passing through in Biafra land. We will not give up on the quest for Biafra. We will never give up. Biafra is our only hope. The end is human rule on the mother. Body control on the mother. Body control on the mother. War properties. Ebe ha na-ebuga properties ndị a ha na-ebu. Ndị gọọmenti, ndị politician eji ndị a ohi ha bịa gbaa properties ndị mmadụ ọkụ. Bụrụ ndị ka ha butere bugara Nigerian gọọmenti, bugara Hope Uzodimma, bukọ properties ndị mmadụ, gbaa everywhere ọkụ. Ha wa Akụ community. Agawe ya taa chi ga-eji chi ga-abụ obodo buru ibu. Ndị a gara obodo niile gbarịkọcha ebe niile ma ụlọ ndị mmadụ. Ụmụ ogbenye niile agbachara ụlọ ha ọkụ. Ụmụ ogbenye niile nọ n'obodo emebisichara properties. Enwe nwa ogbenye nọ n'obodo a na-agba ha ụlọ ọkụ, a na-akụkọ ha tụọ ya, a na-emebi ihe. Obri is the commander. I say ebe ọbụla put fire everywhere, loot everything, carry everything. When he echela ebe government house. Awa obodo mmadụ.
anyị kwere na Biafra ọ naghị ihe anyị ji megide and anyị ga-ekwe na Biafra ruo mgbe ebighị ebi. Awụ obodo mmadụ, ụlọ ndị mmadụ. Agawe ya tachi ga-eji chi ga-abụ. There is so many evidence. Ha wụkwa mọtanka ga-etiri okpuru ụzọ. Ogere dị okpuru ụzọ ndị mmadụ. Mebishala ndị mmadụ.